Ebe anyị ndeewo no ekenekwa m jụọkwa unu anọọla deeje deeme ndeewo ụtụtụ ọma. Aha m bụ Dọkịta Ogechi Sylvia Eze. Taa achọrọ m ikwu okwu gbasara ihe anyị na-akpọ na bekee breastfeeding. N'Igbo ọ pụtara inye nwa mmiri ara. Izuụka gara aga ka n'ụwa niile anyị mere emume breastfeeding. Ya wụ mgbe anyị gacha ma ụlọ ọgwụ ma ụlọ maternity ma ahịa ma ụlọ akwụkwọ ma mahadum agwa ndị mmadụ ihe gbasara inye nwa mmiri ara. N'ala Igbo mmadụ zuzuwe nzuzu ma o mewe ihe iberibe a ga-ajụ ya, ị ṅụkwara mmiri ara nne gị? Ya wụ inye nwa mmiri ara bụ ihe dị oke mkpa. Aga m ebido ịgwa anyị otu ahụ nwaanyị si emepụta mmiri ara. Mgbe nwaanyị dị ime, ara nwaanyị ahụ na-aza. Ọ na-aza maka na ahụ nwaanyị ahụ na-akwado maka ọmụmụ nwa, because amụ nwa a ga-enye nwa ahụ nri. Nri a na-enye nwa amụrụ ọhụrụ bụ gịnị? Mmiri ara. N'ime akpa nwa nọ nga ahụ, o nwekwa ihe ọzọ nọ n'ime akpa nwa na bekee a na-akpọ ya placenta, mana ihe ọ pụtara n'Igbo enwere na-akpọ ya ichi. Ichi ahụ wee ebe nwatakịrị ji eri nri si na ọbara nne ya. Ebe ahụ ka nwatakịrị ji erite nri ya. Na ichi ahụ placenta, ọ na-emepụta hormone atọ. Hormone awụ estrogen, progesterone na placental lactogen. Hormone atọ bụ nke na-eme ka ara nwaanyị zaa, so that ọ ga na-emepụta mmiri ara. Ara ahụ aza. That's why ọ na-awụ enwe ike ile nwaanyị anya n'ara sị ara ya azaga, ọ dị ka ọ dị ime. Na enwe hormone ọzọ a na-emepụta n'ụbụrụ, na gland nọ na ụbụrụ nwaanyị a na-akpọ ya pituitary gland. That gland na-emepụta hormone a na-akpọ prolactin. Ya bụ prolactin ahụ nke ga-aga n'ara mee ya ka ọ mee gịnị? Mmepụtazie mmiri ara. So ndị nke ọzọ, progesterone, estrogen and human lactogen, nke na-eme ka ara zaa, ara evu ivu, na-eme ka onwe space. Then prolactin shi na ụvụrụ ga-eme ka dị ara ahụ zara aza bido mmepụtawa mmiri ara. Nwaanyị mụha na nwa, amụpụta nwa, adọpụta ichi. A ga-eji otubo nwatakịrị ahụ adọpụta ichi ahụ. Ichi ahụ pụtaghana, then the estrogen, the progesterone and the human lactogen ha ga-ebelata. Ha ebelatazie, nwaanyị ebido mepụtawa mmiri ara. Anyị na-ahụ na nwaanyị mụha na nwa enwe mmiri ara ga-apụta, nke ahụ na-acha yelo, anyị na-akpọ ya colostrum. Nke ahụ dị oke mkpa. Anyị na-asị ọ dị possible, were nwatakịrị ahụ, kuru nwatakịrị ahụ dowe ya na ara nne ya. Nwatakịrị ahụ ịma nkụzi ya, ọ ga-ama ga were ọnụ ya tinye n'ara ahụ bido mịwa. That colostrum dị oke mkpa. Colostrum ahụ nwee vitamins, o nwee nutrients, o nwekwa ihe na-egbochi ọrịa anyị na-akpọ immunoglobulins. That's why anyị na-asị ọ dị oke mkpa nwatakịrị bido ṅụwa ara ozugbo ahụ amụpụtara ya, nye ya nne ya ka o kuru ya, bido nyewe ya ara ozugbo. Now ọ na-awụ on the first day, second day ka a na-emepụta that colostrum. Ọ na-adị thick yellow, ọ na-adị ka condensed milk. After day 2, ara ebido mepụtawa mmiri ara normal, nke ahụ na-adịzi mmiri mmiri, ọ na-adị whitish, enwere ndị si na ọ dị ka mmanya ngwọ. Now kedu ihe dị na inye nwa mmiri ara? Enwekwa benefits for nwatakịrị, nwekwa benefits for nne, nwekwa benefits for ezinụlọ. Now for nwatakịrị, mmiri ara anyị na-akpọ ya balanced diet. Ya bụ ihe niile nwatakịrị n'iriri, nutrients o, fats o, ihe niile ọ dị na mmiri ara. So anyị achọpụtala that ma enwe ụmụ nwaanyị na-enye nwa ha mmiri ara sọsọ, ha na-enye ha fọmụla, ha na-enye ha ihe ọwụla, nwatakịrị ahụ a na-ebu, na-ayọrị, na-enwe aṅụrị. Mmiri ara dị 100%. Ihe ọzọ wụ mmiri ara
na-enye nwatakịrị aka ka ụbụrụ ya na-edevelop, nwatakịrị enwee akọ na uche, nwatakịrị ahụ ama ihe because of ọ ṅụrụ mmiri ara nne ya. Ihe ọzọ wụ na mmiri ara na-egbochi ọrịa. A achọpụtara that ụmụazị enyere mmiri ara up to 6 months, because of mmiri ara ahụ enyere ha, ha dị enwe ụkwara, ha dị enwe ọbụrụ infections like uzere na ihe ndị a, and also ọ na-egbochi ha inwe afọ ọsịsa because mmiri ara dị sterile, enwe nje ọbụla nọ na ya, ọ dị fresh. Achọpụtakwa that nwatakịrị ahụ ṅụrụ mmiri ara ahụ, that mmiri ara ọ ṅụrụ ga-egbochi ya inweta ihe dịka obesity, ọrịa shuga, ọrịa ọbara mgbali elu na ọtụtụ cancers. So otu ahụ ji nwe ya mgbe ọ dị ntakịrị, onyego ya protection, o gbochigo ya, ma oto ihe ndị ahụ ama mbịa ya nso because ọ ṅụrụ mmiri ara. But ọ bụrụkwa na onye ṅụrụ mmiri ara ya ga-eme ga-abịa na-ara shuga otu ọbụla ị chọrọ ịra, ma ọ bịa na-ara salt, ihe ga-enye gị high BP. Mba, nke a wụ just protection level 1. Gị nwa na onwe gị, ị na-etolitekwa, ị na-eme ihe ị kwesịrị ime, ị ghara inweta ọrịa ndị a. Ekwugo maka ihe anọ. Ihe ise, mmiri ara na-eme ka nwatakịrị buo otu o kwesị ibu. Because anyị ahụgo ọtụtụ ụmụazị nwechachara nnọọ bịa buo nnọọ dịka enyi, because ihe a na-enye ha nwee ọtụtụ shuga ma ọ nwee ọtụtụ fat, nwatakịrị abịa buo ibu too much, bịa nwee problem. Mmiri ara nwere the right amount of nutrients so that nwatakịrị aga abịa vuo dịka gịnị bako dị so big. Then also, nwaanyị na-enye nwa ya ara, a achọpụtara that otu ahụ nwaanyị ahụ jikuru nwa ya otu a na-enye ya ara, ka anyị si na nke ahụ nwatakịrị na-enye ya ara, ọ na-ele ya anya n'ihu, nwatakịrị a na-ele nne anya n'ihu, otu ahụ ha abụọ adịrị otu, a na-abọndụ, ha bụrụ enyi. Anyị ihe ahụ na-enye ka nwatakịrị ọpụta na society, ya na ndị mmadụ ga na-emekọ ọfụma because ya na nne ya mekọrọ ọfụma, ihe a na-akpọ socialization because of mmiri ara. Na anyị ekwugo maka benefits, enwechacha ọtụtụ benefits ndị ọzọ dịnụ. Benefits ndị nne nwe ebe ha na-enye mmiri ara, nke mbụ bụ mmiri ara ahụ ọ na-enye, ọ na-ewepụta fat n'ahụ nwaanyị. Ibu ahụ niile o buchachara mgbe ọ dị ime, because of mmiri ara ahụ ọ na-enye nwatakịrị, ibu ahụ niile ga-apụchacha ya n'ahụ. Nke ọzọ bụ nwaanyị na-enye mmiri ara, enwe hormone ọ ga-emepụta, a na-akpọ that hormone oxytocin. That oxytocin na-enyere aka ka akpa nwa na-agbada. Ịma nwaanyị dị ime, akpa nwa ya ahụ evuo, afọ ya pụta like this, but ọ na-enye mmiri ara, akpa nwa ahụ shrink, bịa dịcha obere otu o shiri dị before nwaanyị adị ime. Nke atọ bụ inye nwatakịrị mmiri ara, ọ na-enyekwa aka igbochi ume, maka ụmụ nwaanyị na-achọ ịdị ime, ihe a na-akpọ family planning ma child spacing, mana ị ga-emekwa sure na ọsụsọ mmiri ara ahụ ka ị na-enye that baby. Ịmanyekwa ya mmiri, nwatakịrị gị be akwa, nye ya mmiri ara, anyị ga-enyegide ya ihe ruru 1 year. Ọ dịrị easy. That is why anyị na-agwa ụmụ nwaanyị, ọkwa na ịma mmenwu ya, anyị chọrọ ime family planning, jee hụ dọkịta gị ka gị na dọkịta gị kpa ihe ndị ọzọ ị ga-eme. Inye nwatakịrị mmiri ara na-enyekwa nwaanyị aka ka iwedata stress, ime ka nwaanyị a na nwa ya bụrụ enyi, bọndụkwa. Now, enwekwa ọtụtụ ihe ndị ọzọ. Enwe ndị si that inye nwa gị mmiri ara ihe ruru up to 1 year, ọ ga-egbochi ihe dịka kansa akpa nwa, na-egbochikwa cancer of the ovary, na-egbochikwa ihe anyị na-akpọ osteoporosis. Osteoporosis bụ mgbe ọkpụkpụ mmadụ bịa dịzi very weak. So inye nwatakịrị mmiri ara na-egbochi ihe ahụ. Now, ele otu anyị ga na-enye ụmụ nwaanyị aka inye mmiri ara, because ọwụ ofu ihe isi nyewenụ mmiri ara. Ele otu anyị ga-enyere ha aka? Nke mbụ, biko, nwaanyị ọbụla chọrọ inye nwa ya ara, ka anyị mewe ya support. Ihe a bụ ihe dị mkpa, ihe a bụ ihe dị natural.
ọ na-agwa ụmụ nwaanyị bịa ewepụta ara ebe a na-agba nkwa ma ọ na magazin na klọb anyị asị ya na-akwụ aka. Nwaanyị wepụta ara na-akụ onye nwa ya nri onye ọbụla bamaba ya achọm ịhụ ara biko. Ama m anyị enwe onye chọrọ ịhụ ara. Enwekwa ụmụ nwaanyị enwekwa akwa dị light inwe ike iji kpuchie nwatakịrị ahụ, but ịma kpuchie ebe ọ ga-abịa suffocate wụọ. Just kpuchie ya nyewe nwa gị ara. Nke ọzọ wụ biko onye ọbụla nọ na maybe enwe ndị na-awụ ha ga shopping, ha ejewe ihe dịka Shoprite ma ha eje Kilimanjaro, all these shopping malls ma gardens and all these places. Nwaanyị ga-asị because m mụrụ nwa agadi m ịpụzi ọzọ. Biko ka anyị chọpụta otu anyị ji wee changing rooms. Enwecha places ma offices nwere changing rooms ebe nwaanyị ga-aga change napkin ma nwoke nna ga-abanye change napkin nwa ya. Ka anyị nwekwanụ private spaces ụmụ nwaanyị ga-anọ a na-akpọ ha breastfeeding rooms. Ha nọrọ ebe ahụ enye nwa ha ara in peace. Biko ka anyị ghara na-akọtọsị ha, because apụta na-abido kọtọsị nwaanyị enwe otu ọ ga-eme ọ kwụsị inye ya ara. Ihe atọ wụ nwaanyị nọ maternity leave. Enwe ndị na-ada akwụ nwaanyị maternity leave, ọ dịrị ọnụ mma. Nwaanyị nọ n'ụlọ na-eme maternity leave, adị ego na-abata. Ihe a ga-akọsụ echiche, na echiche wụ one thing na-egbochi imepụta mmiri ara. Biko ka anyị na-enye ha ego. Nke anọ wụ ọmụgwọ. Anyị wụ ndị Igbo, anyị na-eme ọmụgwọ. Biko anyị bịa ọmụgwọ ọwụ mgbe anyị ga-ebido nyewe nwaanyị nsogbu. Ọmụgwọ wụ mgbe nwaanyị mụrụ nwa kwesị izu ike. Biko families hapụ nwaanyị ka o zuo ike. Ọ na-ezu ike like that, ọ ga na-emepụta mmiri ara. Mgbe ahụ mgbe anyị ga na-asọpọtụ nwaanyị, na-enye ya aka n'ihe ọbụla ọ chọrọ. Nwaanyị kwesị just nọrọ nnọọ relaxed, ọ bụzi queen. Anyị na-emere ya ihe ọbụla ọ chọrọ. So ya ka m jiri si that breastfeeding na-enyekwa families aka ịbịa together. Mgbe m dị ntakịrị, adị m afọ 7 mgbe a mụrụ my sister. So ọ mụnara eku my olonne m n'azụ, nkucha ya n'azụ, nchenjikwa napkin ya. My mom chọrọ inye ya ara, otu a ka mụ na my mom na my olonne m ga-anọ. Mgbe ahụ onye ọbụla abịakọta ọnụ, nọrọ together because of that breastfeeding. Anyị abịa together. Then ihe ọzọ wụ enwe ụmụ nwaanyị ga-alaghachi ọrụ, whether they like it or not, because of policy. Ụwa taa wụ working women. Nke a wụkwa choice ma ị chọrọ ịrụ. So a ga-asị because aga m agaghachi ọrụ ama m otu m ga-esi mee ya. Biko enwe ihe a na-akpọ breast pumps. A na-ere ya n'ahịa ma Ogbete ma Arịarịa ma Kpirikpiri market na Abakaliki ma Ọnịsha main market ma Ọjị market na Owerri. A na-ere ya ma nke na-eyuze eletrik ma nke dị manual. A ga-eji na-apọmpụta mmiri ara. A ga-etinye ya na clean bottles. Biko clean bottles. Enwere ndị ga-etinye ya na freezer. In the morning ewepụta ya. Enwere ike ịgwa the mother, mama ha ma ụmụnne ha ma onye ọbụla na-enedo nwa, nekwa the bottles. Biko were ya nye nwa m mmiri ara. Ya ka m chọrọ ka nwa m na-aṅụ. Biko ka anyị na-emekwanụ ya ka ọ dịkwanụ ebe aka ndị mmadụ ga-eru igote ya. Now nwaanyị na-enye nwatakịrị mmiri ara, enwekwa some sort of problems nwaanyị ga-enwe. Sometimes ọ na-adịkwa easy even for ụmụ nwaanyị mụla nwa 4. A ga-asị this is my 4th child, ọ ga-adị easy. Sometimes nwaanyị enwe problems. Ọ na nwaanyị nwe delivery dị shiri ike sometimes because of the stress. Ọ ga-emepụta mmiri ara maybe for about a month. Nwekwa ndị ọzọ ga-awụ ha enwego ọnụ ara ha nke a na-akpọ nipple kwesịrị pụta, but some people nipple ha dị inside, and because of that ọ na-adị difficult inye nwatakịrị mmiri ara. Then in some children enwe ha na-akpọ tongue tie, as in ire ha dị obere. Because of that ha na-aṅụ ara ha ọfụma. Gị na pediatrician gị kwesị ikwu okwu. Enwe ihe ndị ha ga-emenwu ka nwatakịrị na-aṅụ ara ahụ. Nwekwa some women that because of cancer of the breast achapụla ha breast, ha manyenwe ara. So enwecha breast milk substitutes. Now nwaanyị na-enye mmiri ara sometimes o nwere ike inwe infection a na-akpọ ya mastitis. Mgbe maybe a na-enye nwatakịrị ara, o werela eze ya bịa kọtụọ ara nne ya. Because of that infection abanyela n'ime ara.
ihe ahụ nwee ike ime ka ara ahụ bịa zaa na-afụ ụfụ, onye ahụ enwee fiva. Biko ụdịrị ihe ahụ mee, jee hụ ya dọkịta ozugbo. Ọ antibiotics a ga-enye, enyewe gị antibiotics, na enwekwa antibiotics dị safe in pregnancy. Enwere some people ga-awụ the infection agago far, onye ahụ ga-nwezi abscess. Because of that, onye ahụ ga-abanye surgery. Anyị na-asị hụkwa dọkịta gị early, because some people enwego serious infection nke a na-akpọ sepsis, nwee ike igbu mmadụ. Ọ na ị na-aṅụ antibiotics and nwee a mild infection, anyị na-asị biko na-enyekwa ara, keep giving the breast milk. Ịchọ enye breast milk, make kwa sure na ị na-ewepụta breast milk ahụ na-express ya, because ọ nọkwa, ọ ga-emekwa ka the breast na-azakwa ụmụ, ọ na-enye nsogbu. Biko nke a wụ okwu mkpụ n'ọnụ nsi ka m kwuo maka inye nwatakịrị mmiri ara. Enwe ajụjụ ọbụla anyị chọrọ ịjụ, biko detuo ya na comment section ka anyị kwuruwe na-aga. Ndewo unu ndị be anyị. Chukwu gọzie anyị na ezinụlọ anyị. Amen.